Onye isi oche otu Post Primary School Service Commission PPSSC Ọkammụta Nkechi Ikedịogwu ekwugo na ọ dị mkpa dịsie ike na ndị nne na nna ga-akwado mbọ gọọmenti nakwa ndị isi ụlọ akwụkwọ na-agba site n'ikepụtara ụmụaka ha na ndị ha na-elekọta akọrọngwa niile kwesịrị ekwesị eji amụ akwụkwọ. Queen Anigbogu kọrọ na o mere ka amata nke a na mmemme mmalite nke Anambra Statewide 2024-2025 Joint Orientation maka ụmụ akwụkwọ n'ogo junior secondary nke mbụ, senior secondary nke mbụ nakwa ndị si n'ụlọ akwụkwọ ndị ọzọ wee bata n'ụlọ akwụkwọ secondary na steeti a emere na Mara Regina Comprehensive Secondary School, Nnewi. Ndị haziri ọgbakọ nkụzi ahụ bụ ụlọọrụ Post Primary School Service Commission na Anambra State Universal Basic Education Board nke dọtara ndị isi ụlọ akwụkwọ, ụmụ akwụkwọ na ndị ọrụ ụlọ akwụkwọ dị iche iche nke ebumnuche ya bụ mmụta ebe mgbakwasị ụkwụ mgbanwe obodo. Ọkammụta Ikedịogwu gwara ụmụ akwụkwọ ahụ ka ha buru n'uche na mmụta bụ ebe mgbakwasị ụkwụ na-eweta mgbanwe n'obodo nke na-enyekwara mmadụ aka site n'inye ya amamihe na ihe ndị ọzọ kwesịrị iji wee weta ezi mgbanwe. Onye isi ụlọọrụ ASUBEB bụ Dọkịta Vera Nwadinobi n'okwu ya kwa kọwara na ebumnuche ọgbakọ ahụ gosiri njikere ha inye ezi mmụta nkwado wee gwa ụmụ akwụkwọ ahụ ka ha nabata nkụzi ahụ n'ezi obi. Queen Anigbogu, akụkọ ụwa ABS.